Ndewono, anyị ka nọkwa na Igbo Class World platform na-ewu ewu. Anyị ka pụtara ụbọchị ahụ na anyị na-ewe biko ọnya platform. Biko gaa na Facebook anyị like anya tupu anyị amalite. Ụmụ obere egwu m chọrọ ịgụrụ na egwu ụmụaka kụrụ, egwu otu esi agụ egwu a. Ị bụrụ nwafọ Igbo, sụwa asụsụ ala nna gị, aga m asụkwa Igbo. Igbo amaka, asụsụ eji mara anyị, aga m asụkwa Igbo. Ị bụrụ nwafọ Igbo, sụwa asụsụ ala nna gị, aga m asụkwa Igbo. Igbo amaka, asụsụ eji mara anyị, aga m asụkwa Igbo. Hausa na-asụkwa asụsụ ala nna ha, aga m asụkwa Igbo. Igbo amaka, asụsụ eji mara anyị, aga m asụ. Yoruba na-asụkwa asụsụ ala nna ha, aga m asụkwa Igbo. Igbo amaka, asụsụ eji mara anyị, aga m asụkwa. Mana onye Igbo hụ nwanne ya ọsụbo Igbo, aga m asụkwa Igbo. Igbo amaka, asụsụ eji mara anyị, aga m asụkwa. Asụsụ anyị na-asụ ọ bụda asụsụ onye, aga m asụkwa Igbo. Igbo amaka, asụsụ ala nna m, aga m asụ. Amerika na-asụ mmiri bụ onye njọ, aga m asụkwa Igbo. Igbo amaka, asụsụ ala nna m, aga m asụ. Amerika na-asụ mmiri bụ onye njọ, aga m asụkwa Igbo. Igbo amaka, asụsụ ala nna m, aga m asụkwa Igbo. Aga m na-asụ Igbo. Asụsụ Igbo amaka, biko ndị Igbo soba n'Igbo. Ihe anyị na-eme na this Igbo Class World bụ ụfọdụ nọ na-asị na anyị na-etinye bekee, onye aka anyị bịara egwu na ihe kpatara anyị ji etinye bekee na ya. Ihe anyị ji etinyere bekee na ya bụ na ndị anyị na-akụzi, anyị na-eme Zoom lesson. Na Zoom lesson na ụfọdụ ndị anyị na-akụzi amaghịdị asụ Igbo, ha anaghị agụnwa Igbo, anaghị asụnwa Igbo. Ka ezi ọ anyị bịa ịsụ Igbo, ọ bụrụ onwe anyị ka anyị na-akụzi, ama m n'ime Igbo, mana ọ bụrụ gị nwa ka anyị na-akụzi. Ndị anyị na-akụziri bụ ndị ahụ anyị mana ha amaghị asụ, ha amaghị ede, ha amaghị agụ. Onye ahụ anyị bịaza ịsụ Igbo ka onye ahụ ga-esi ghọta. Ị ga-agwa na onye ahụ na ihe anụnwa ka ihe a pụtara na bekee. Isi onye ahụ, isi onye ahụ bịa, isi ya na bịa na ihe ọ bụ na bekee bụ come. Ọ mara na ihe na-ekwu maka ya bụ come. Ọ bụrụ isi bịa, jee, rie, ka onye ahụ ga-esi mara ihe na-akọ maka ya. Mana ị na-agwa ihe ọ pụtara na bekee ahụ ọ ma asụ, ọ mara ka esi ụbọchị ọzọ ọ sụwazie ya na Igbo. So anyị achọghị ka asụ Igbo nwụọ. So ndị anyị na-akụziri bụ ndị ahụ na-amaghị Igbo chaa chaa, maọbụ ndị chọrọ ịmụta Igbo bawanye. Onye a bụ ndị anyị na-eneba anya. Ọ bụrụ na ị nwere onye nụrụ onye ọcha, maọbụ ndị bi ala bekee, maọbụ ebe ọbụla ibi n'ụwa, Zoom lesson na-abụ mba ọbụla ị nọ n'ụwa, ị ga-abịa nwụ lesson anyị. Like anyị na-eme lesson nkịta anọ ọtụtụ. Ọ bụrụ enwe ndị isi mba Amerịka, onwe ndị isi mba Europe, onwe ndị isi mba Canada, onwe ndị isi ma Australia. So ndị ụmụ akwụkwọ anyị buru ibu na-abịa. So ihe anyị na-achọ igbu unu, biko ka unu na-esonyere anyị mba ụwa, ebe ọbụla ị nọ, ọma mgbochi gị sonyere anyị. Na anyị na-eme ya na weekend, ụbọchị ezumike ya, Saturdays and Sunday. Ụbọchị anaghị aga akwụkwọ ụbọchị ahụ. Biko ịgachakwa ụka ụbọchị ụka, imekwa elekere 6 nke mgbede, elekere 6 ka anyị ji eme ya. Biko na-esonyere na anyị. Mana ọ bụrụ na ịchọkwa ka a na-emere sọsọ gị nwa na ụmụ gị, ị nwekwara ike igwe anyị. Anyị ga-ewetakwa onye nkụzi ga na-enebere gị na ụmụ gị anya, na-akụzikwe ha. Mana ịma na betanụ bụ na arụ nama ọkwa nyanwa. So mana ịchọkwa ijoin na klaasị ka ị na-esonyere ụmụ akwụkwọ ndị ọzọ, ị na-eme nke a mgbe elekere 6 Saturdays and Sunday. Enwekwe ka o si gbanwe, anyị na-ekwukwu ya na link anyị share na Facebook anyị, agwakwa unu na ama mmekwe lesson taa maọbụ na a ga-eme. So otu ahụ ka ị na-efolokwe up ihe anụnwa amaka. And ha na-akụzi abechede ihe niile, ma ọnụọgụgụ Igbo, ma kọlọ, ka ihe a na-akpọ kọlọ na Igbo, kọlọ ma blue, ihe a na-akpọ blue, ndị Igbo anaghị akpọ blue na Igbo. Onwe ihe anyị na-akpọ ya anụnụ. Onwe orenji, agwa gị na orenji bụ orenji, ma ọ yelo, ịmara yelo, ụdị kọlọ niile, ma ọbara bụ red, ịmara ihe anụnwa bụ. So onye ka anyị na-achọ ikwu, biko na-esonyere na anyị. Ndị Igbo, biko na-asụ n'Igbo. Asụsụ bụ ndụ mba. Onye chọrọ ka asụ Igbo na ọma nna, biko ka anyị gbaa na mbọ na-esonyere anyị. Ndewo.